Mathias Ezeaku nwere ife o postu mana iruo na comment section ya ebe o posturu ife akịta ya na afọ na video ma njinji na-eji. Ifu Ezeaku still have a lot of work to do n'ebe ndị na-efolo ya nọ. Mathias Ezeaku, I'm telling you this, you still have a lot of work to do. Now, na ife o posturu ebe ọ sị that na my people, nothing like Acha Ere, it is called leg ulcer, which is a global sickness. Please visit the hospital for proper treatment. Thanks. Nwanne, go to Mathias Ezeaku ebe o postu kịta na ife a kịta ngologo ife na-eme dia. For that a lot of ndị be anyị ka dị ignorance. Do you understand what I'm saying? Ndị Igbo si na onye ọbụla lele nkịta wee gote enwe ihe ntụgo ka n'obi anọ ya bụ agwụchagodo onye ala ada agwụ ya ntam, ada agwụta ya ntam. Do you understand what I'm saying? Now, ndị afọ si n'ụlọ ụka pụta ka nọ na ihe a na-akpọ belief system. No ife nchọ ịkọwara gị ebe a. If you like, accept the truth anyị na-agwa gị. If you like, no problem. Ọ bụrụ ife ị ga-aghọta ozugbo with the time you will understand na onwere onye nwere power eji eme mmadụ Acha Ere, onwere onye nọ na village gị na-eme mmadụ stroke. And onwe ife nchọrọ brief gị ebe a. Ị ma na high sugar nwere ike ikpochapụ one family under 1 year. A BNO spiritual attack. Ị ma na low sugar nwere ike wipe out one family. A be a spiritual attack. Ị ma na high BP nwere ike ikpochapụ ofu ezinụlọ. A be a spiritual attack. Low BP the same thing. Heart related issue nwere ike ikpọ ofu family. A be a spiritual problem. A lot of sicknesses ga-abụ today ọ bụ na ị mara na ọ dị na family gị nwere ike ịkpa the entire family within a space of 1 year. Ọ na-afịọ nọ ndị nnadi maọbụ ndị ajọchi maọbụ ndị ajọ mmadụ. Ọ bụla ajọ mmadụ or ignorance because of gịnị father eju n'ọgwụ. If you like, listen to the truth. Mana ife na-agwadebe gị ebe a bụ zuzugbe. Kakwugaleba ị na-ebelieve na nwere spirit na-egbu mmadụ. Ị na-ebelieve na a man like you ga-anọ na bịa ekechi ife nwane command ya ga-enwụ. Zuzugbe. Nene izuzube I believe na spirit. Onye dị ka Ezeaku gwogolo a lot of people, fugolo a lot of cases, but ala gwagara na such thing ya na-akpa Acha Ere na onwere onye na-eme ya. Omebe gị jee n'ọgwụ na ọ na comment section na argue. Zuzusibe